Putting the hip back into hip hop. Keep it locked right here. Your number one station, news, information, and there was another fun right here, right now. We are the definition of radio. Tell us what you're cooking. 100.9 Fun. Odema ekelele m onye ukwu kele onye nta ụnụmanna m a na-agba ọkwụ elekere ya n'ọkpọmkwem otu a anyị abata n'oge anyị ji asụsụ Igbo yeleye wee na-agbasa ozi n'ụzọ pụrụ iche. Ọ bụ nzukọ ka ị na-ege n'ụlọ ọrụ kara aka ya bụ na Solid FM ebe anyị nọ wee na-eti eti na-amara na abụ m Chizzy Ani. Ọ dị ma tupu anyị akọ n'ubi anyị bịara gee n'ọkwa dị oke mkpa. Ọkwa dị mkpa nke ukwuu. Ọ dị mma ka anyị na-agbapụ ọsọ. Nke a bụ ọkwa nke ndị ezinụlọ ude kwesịrị na-ama akpụ na-atọ achị Oji River ji obi mwute wee na-ama ọkwa nna ha, eyi ha, nwanne ha, ya bụ Robert Udekwesiri, onye ama dịka Iweka Udekwesiri, bụ onye nwụrụ na mkpụrụ ụbọchị 15 ya bụ 15th August n'afọ 2021 a. A ga-eyi ya na mkpụrụ ụbọchị 30 ọnwa a, ya bụ ọnwa 10 nke 2021 n'obi ya dị na ama akpụ na-atọ n'obodo achị dị na Oji River. Ndị ọ hapụrụ wee na-ama bụ Joy Udekwesiri, nwunye ya, Ifeoma Udekwesiri, ada ya nwanyị, Gozie Udekwesiri, ọkpara ya. Ụmụ ya ndị ọzọ bụ Chikaora Udekwesiri, Chinecherem Udekwesiri, Miracle Udekwesiri, Chidiebere Udekwesiri nakwa Emmanuel Udekwesiri, na ụmụ atọ ka ọ rapụ wee na mmụọ. Onye bịara aka na ozi a bụ Dr. Ernest Nnamalụ. Ọ dị mma, nna anyị ukwu a oge ọ nọ ndụ, ọ bụ onye ọrụ ugbo pụrụ iche, ya bụ Iweka Udekwesiri. Ọ rụrụ ugbo wee bụkwara ọchịrị ọzọ maka na ndị o nyere aka karịrị akarị. Ndị a niile bụkwa ndị na-eru uju ugbu a. Ha wee na-akpọku ndị ikwu na ibe ka ha bịa nọnyere ha na ụbọchị 30 ọnwa nke 10 afọ 2021 a, ya bụ n'ọnwa a ka ụbọchị bụ ụbọchị a ga-eyi ha n'obi ya, ụbọchị a ga-eyi ọchịrị ọzọ nwoke nyere ndị mmadụ aka, jiri ugbo ya na nri ọ na-akọ nakwa akwa ya wee nyere ndị mmadụ aka oge ọ nọ ndụ. Ọ bụ n'obi ya na ama akpụ na-atọ n'obodo achị dị n'Oji River ka a ga-eyi ya. O wee bụrụ ka nke ahụ si wee gaa. Ọ dị mma, ana m abịa, anyị bịachite azụ, anyị akọzi ọnụ n'ubi onye anyị bịara kpọm. Cheta na ọ bụ nzukọ ka ị na-ege. Abụ m Chizzy Ani. Ndekwana sistem ozi short ụda. Nso na ịnwale inwe nke sị ga-apịa na gbanyekwa ọzọ. Ke keyboard ni nke. Keyboard. Keyboard ni. Okay. Kaya wande ni. Ọ dị ka anyị gwa gwa dị nke. Okay, do na this one. Okay. Na. Ona, Nigeria ka
na-akwụghị mmiri kana ihe anyị na-eme bụ ka ọ ga-esi wee dịrị Igbo mma maka na ọ ga-adịrịrị anyị niile mma cheta na ọ bụ na Solid FM ebe anyị na-eti eti ka ọ ga na-atụ abụ m Chizzy ya Fresh, I think I bring my flash. Oh, is it? ọ dị ma ya ewutere unu ka ụmụ ihe a niile si ayakọta ọnụ igwe anyị ji alụ ọlụ ọnọkọta ojiri aka ya wee isi mana oge ụfọdụ ụmụ igwe alụgide ọlụ ọba ha n'isi ejiri aka ha lụba nke a sị ha lụọ ma nke a na-asị ya lụọ mana ọ bụ nzukọ ka anyị nọ na ya kpọmkwem mgbe oge anyị ji asụsụ Igbo ele wee na-agbasa ozi n'ụzọ pụrụ iche cheta na abụ m Chizzy mbịa atụtazụ ozugbo anyị akọ n'ubi ya bịara maka na mechi ugwere ogwe ego chinchim ugbu a kpọọ ndị nke gị si ha hapụ ya n'akara 9.9 live na Solid FM ebe anyị nọ wee na-eti eti cheta na igwekwara ike ije na Kpakpando TV na YouTube ugbu a ka ije wee fụ ka anyị si dọọ esie abụ m Chizzy na ana m abịa ọ dị mma ka anyị na-aga n'iru isiokwu m nke tata gbadoro ụkwụ na ụmụ ewe oge ụfọdụ nọgide na-anụ maka ruga ụfọdụ wee na-anụ na ịchọrọ ndị achịgharị efi ebe ha ga na-anọ ụfọdụ wee sị na ihe ka mma bụ ịchọgasị obodo dị iche iche na mpaghara obodo dị iche iche wee nye ha obi na ọba efi ha na-anọrọ ebe a wee na-azụ efi ha kama ha ga na-achịgharị maka na ọ na-ebute nsogbu dị iche iche ọgbaghara dị iche iche n'etiti ndị na-eche efi nakwa ndị na-akọ ugbo o wee merụbụrụ ya bụ na isiokwu anyị nke ụbọchị taa gbatara ụkwụ na ugbu a ọchị obodo Naijiria ya bụ Muhammadu Buhari adịgo nkwadebe ugbu a inye obodo ruru 22 na Naijiria ego ha ga-eji wee hibe ọba efi ebe a ga na-akpa efi onye isi ala adịgo njikere ugbu a inye obodo dịka Benue, Ondo nakwa obodo ndị ọzọ ego ha ga-eji wee na-akọ maọbụ ibe ọba efi. Obodo ndị a ga-enye ego a bụ Kaduna, Taraba, Adamawa, Plateau, Zamfara, Kano, Katsina, Bauchi, Yobe, Borno, Gombe, Nasarawa, Niger, Sokoto, Ekiti, Ebonyi so na ndị a ga-enye ego nakwa Kwara. Ọ bụ onye na-enyere onye isi ala aka n'ihe gbasara ọrụ ugbo bụ Andrew Kwasari kwuru nke a n'oge ndị nta akụkọ na-agba ya ajụjụ o wee kwuo wee sio na n'oge na-adịghị anya nso a izuụka na-arụchaghị izuụka one na mkpụrụ ụbọchị one na one ka obodo dịka Nasarawa nakwa Plateau ga-eweta ego eji akwado ha ka ha hibe ọba ebe a na-azụ efi. Ọ sị na o nwee ike ọ bụrụ ofu izuụka na-abịa abịa ka anyị nwere ike iji hibe ndị a. Unu ma na ọchị obodo Naijiria dịka Kwasari wee kwuo hibere
ngalaba ụlọ ọrụ na-afụ maka ka esi ahazi anụ, ya bụ ịkpa anụ, ka esi ahazi wee hazie ya n'ụzọ ọfụ. Akpọrọ ụlọ ngalaba National Livestock Transformation Program, ọ bụ ya ka akpọrọ afọ NLTP. Na otu esi hibe ha bụ ka ha nyochaa ya, mara ihe ga-egbochi ọgụ ndị maọbụ nsogbu ndị na-eche efi na-enye ndị na-akọ ugbo, na-eme na a na-enwekarị nsogbu dị iche iche. Ọkwa ya mere ndị ọchịchị Naijiria wee si na ihe ga-aka mma bụ ka ewepụta ngalaba ga na-afụ maka ịkpa anụ Naijiria. Icheta na oge ehibere otu arị otenara oru n'afọ 2018, ya bụ 2018, ka ehibere ngalaba na-afụ maka ịhazi ihe gbasara ịkpa anụ na Naijiria, ka o wee gbochie nsogbu na mwakpo ndị na-echefu na mwakpo ndị na-akọ ugbo. Naanị ya, ọ bụ ebe a ka isiokwu anyị gbadoro ụkwụ n'ụbọchị nke tata. A na-ekwu ụzọ ka mma igbochi nsogbu nakwa mwakpo nakwa ọgụ na ogbugbu a na-egbu ndị na-akọ ugbo site na nsogbu ha na-enwe na ha na ndị na-achịgharị efi na-enwe. Oge ụfọdụ asị na ndị na-achị efi na-achịrị efi abanye n'ugbo ndị mmadụ, onye kwuo okwu, onye egbu ugbo kwusie okwu ike, ha awakpo ya maọbụ gbuo ya. Oge ụfọdụ ọ bụ ya bụ isiokwu anyị n'ụbọchị nketa. Cheta na agwara m unu na Amechi Ugwuelu anọgoro chinchin, ya bụ hapụ ya n'akara na 9. Abụ m Chizzy Ani. Ọ dị mma nkịta ọhụrụ anyị adịghị njikere echebezi ọnụ n'okwu dịka anyị si kwuo ya. Amechi Ugwuelu, biko kelegoro ndị Igbo ekene m n'ụnụ, onye ọbụla ebe ọ nọ, ka Chineke na-ahaziri ya ọnọdụ. Ise. Amechi, oge ị nụrụ na ọchị obodo Naijiria chọrọ ọtọm akịrịdolu nakwa ndị ọchị obodo ndị ọzọ obodo ha chọrọ ihe ego a ga-eji wee hibe ọba efi ruru 22. Oge ị nụrụ ya, kedu ka ị si chee ya? Ịma na o nwere nwa mgbe tetụrụ obere aka mgbe ọtọm jere na ụlọ mgbasa ozi TV ebe a gbara ya ajụjụ ọnụ. O wee kwuchaa ka o si wee kwụsị na a na-emezi eme ka na-amanye ndị be ha amanye ka ha were ana ha nye ndị na-akpa ihe ebe ha ga-ebi n'ike. Wee sị mba, na ọ bụrụ na onye ọbụla na o nwere onye chọrọ ka ọ kpawa ehi, na ha chọrọzi ịkpa ehi n'ụdị ikpu ehi na-akpagharị, na ihe ha chọrọ ime bụ onye chọrọ ịkpa ehi nya bịa ka enye ya ana ka ọ nọrọ ofu ebe mekwanụ ka ndị ọzọ si eme ya. Wee nọrọ ebe ahụ wee kwuo na ya nụrụ na o nwego ndị obodo ọzọ enyere ego dị mkpọsị n'ọrụ ebe 3 bilion mụ erute eze, mana ego gbagotara si gịnị kpatara na ama enyi ya ndị be ha ka ha wee mee ka ibe ha si eme. Wee sị na eme ha etu ahụ na ọ ga-adịkwa ha mma. Ọ dị ka asịsịrị na steeti ọbụla chọrọ ka ha
nwee ebe ndị mmadụ na-akpa ehi ka a hazie ebe anwa rụzie ka o kwesịrị ịdị na a ga-enye ha ego. Mana ihe na-ekwu nke mbụ maka na na-abụrụ naanị ịtụ asị wee nụ na asịsị bịa steeti bịa were ego, o nwero ihe dịka ihe nkọwa ya na ya so ma ị na-anụ ya na-ekwu dịka nekwa etu a ga-esi wee mịa, nekwa ebe ọ ga-adị, nekwa etu ọ ga-ara, nekwa ndị ga-anọ ebe anwa, nekwa onye bịa ebe anwa kpawa ehi, nekwa ihe ọ ga-abụ dịka na ụdị maọbụ onye mbịam maọbụ onye na-azazi onye nwe ebe anwa a na-enye onye ahụ ebe anwa enye dịka onye mmeri maọbụ na na-enye ya enye dịka onye na onye enwetago ana nke ya. Na-ahụta ya na-ekwu kedu etu esi kọwaa na ndị obodo maka onwere ebe onwere ndị nwe ya na ihe a bụ ihe dịrị ndị nwe ebe anwa na etu a ka ndị bi ebe anwa na ndị n'ebe anwa eme ihe ọrụ ikpe ehi aga na maka na ihe kachacha enye nsogbu bụ ehi na-akpagharị na-ata ihe ndị mmadụ kọrọ n'ugbo. Ọ bụrụ na o nwere ebe a ga-anọ maka ịma Chiziani ịgwa gị eziokwu, onye dịka mmadụ asị onye chọọ ime ihe biznes masịrị ya na Naịjirịa ya bịa na mee, mana anyị na-ekwu bụ ibe ebe ị ga-eme biznes mewe biznes gị etu ọ ga-esi wee baara gị baara ndị bịara na nke ha. Ọ dị Amechi ikwuru okwu ekwu okwu oge Kwasari na-ekwu okwu ya bụ onye na-enyere onye isi ala aka n'ihe gbasara ọrụ ugbo. Ọ rụtụrụ aka wee sị na ajụọ ya ego one kwanụ bụ ego one a na-akpa afọ a ga-enye ndị mmadụ. O nwere ka o si ejichara ọzasịrị ya, mana ọ kọwara wee sị na ego a ga-eji rụgodu nke na zụkwanụ ndị na-echefia na ndị gbasara ihe na-echefia dị ka ego a ga-eji zụa nakwa ego a ga-eji rụ nke ha ga-eji wee mara ka ọ ga-esi wee dị nlele nke a ga-esi nke ndị ọzọ ga na-enele anya wee na-alụ nke ha. Ego ọ sị na amapụtara maka nke a ruru $400 million maka sọsọ ịkụzi ndị ihe gbasara ndị ga na-achịgharị efia nakwa ịlụ nke ndị ọzọ ga na-enene ya enegejere anya, mana ekwuwa ego one a ga-enyegodo obodo dị iche iche. Mana ihe ndị ụfọdụ na-ajụ ajụjụ bụ ego a na-enye ọmbiye ego a na-enye ha ndị na-echefu n'efu onye na-alụrụ ndị ọzọ na-azụ ahịa ọba afịa ha. Ọ bụ ndị ọchịchị na-eje lụọ ọba afịa dịka ndị mana ewe oge a mara atụ si na ndị na-echefia dịka ndị na-ere akaramangwa eji edozi ụgbọala. Mana a mara ndị na-edozi ụgbọala na-eje ewepụta na zụọ ana lụọ afịa ha na-akwụkwọ ụgwọ isi obodo. A na-ajụ ego a na-enye kedu ka a ga-esi wee weta ya? A na-enye ha na-efu ka iji ha gụgwọ ha obi gụgwọ ndị na-echefu udo Chizi azọgidego ihe gbasatara ndị a na-akpa ehi na ndị mmadụ zọgide gị a onye isi gị na onwe bụ etu esi wee na ya marọ na azọgide gị ọ dịzi aka na azụ gị je ebe Chukwu zọrọ ya je ebe ekwensu zọrọ ya je ebe mmadụ zọọ ya n'elu zọọ ya n'ala. Ọ dịzi aka gọọmenti agbara isi akwara na ihe ha chọrọ bụ etu ọ ga-esi wee mmasị ndị na-akpa ehi ka a ga-eme. Ọ dịzi ka a ga-asị na ihe a bụrụzi biznes mmadụ na-emere onwe, biznes dị arị ndị mmadụ ha na-eme ego ha na-erete na ya na-akpa aka ọ na-abanye. Ọ bụrụ mechaa ha zụcha ahịa ehi ahụ eje kwụnyere ya gọọmenti na bank kpatara ọ bụ gọọmenti buru ya n'isi na-eme mgbe ọ bịaziri dịzịa ka a ga-asị na gọọmenti chọrọ ma ịchọghọ na ị ga-anabatarịrị ndị a. Kịta abịa kwuozie ngwa ka anyị were ego wee nye ndị mmadụ maọbụ wee nye steeti ka a hazie ebe ha ga na-anọ. Ọ dịzịa ndị mmadụ ka ọ nkunete ka a na-ekunete maka na ọ dịzị ka a ga-asị na ndị a na ihe ha bụ akpagharị na etu ha si eme ndị mmadụ. Mana mgbe anyị abatabeghị
n'igwe na-ekwu okwu anyị na-akpa nkata o nwere ihe ị gwara m ifuru n'onyonyo o nwere ụdị ka ọnụ ga-esi wee kwuo ha ndị na-akpa ehi mere onye dị ndụ ị na-anụ ụdị ha bụ ihe ndị mmadụ na-afụchasị ebe ọ bụ na onwe etu a ga-esi maka na ihe dị ha mma bụ ka ha na-akpagharị na-eje ebe chọrọ ha kwe ma na mgbe mmadụ ahụ adịbeghị ka mmadụ na mgbe ahụ otigbo ụzọ bụ ife onye ịka ike ịpụnarịa ihe oji ma kpụrụ nwaanyị n'ike naba mana kịta ihe na-egosi na mmadụ abụrụzi ka anụmanụ na mmadụ bụzi mmadụ bụ na o nwere etu esi hazie hibe mmadụ na ibi anyị nọ ya bụ etu o si wee dịzie ona asịzịa ngwa ndị a ka e nwee etu a ga-esi wee gbochinata ha ịkpagharị ọ dịzi ka a ga-asị nọ ezigbo ihe karịa mana asị kwuo etu isi wee jụ nwere ụdị ihe gọọmenti kwesịrị imere ha karịa etu esi mana ịma gọọmenti anyị nọ ya ugbu a ịma etu ha si eme gbasatara ọtụtụ ndị dị iche iche na obodo anyị na ihe so n'ihe na-ebute ihe a na-ekwu maka ya bụ etu gọọmenti ga-esi pụta omeme onye ka o mere ibia kedu ihe kpatara a ga-eji na-ewepụta ụdị ego a maka asọsọ ndị na-akpa ehi kedu ihe megoro maka ndị na-akpa ezi ihe ka ndị mmadụ ga-ajụ kedu ihe megoro maka ndị na-azụ ahịa ọzọ kedu ihe emegoro maka ndị na-akọ ọ dị ka ihe mere dịka m si kwuo na mbụ na ehibere ngalaba ga na-afụ maka ịchịgharị anụ na ịkpa anụ akpọrọ National Livestock Transformation Program nke ehibere n'afọ 2018 mana ihe ka adụ ụda n'ihe a niile a na-eme bụ ndị na-eche efi ọ dị ka ihe maka ndị na-asụ bekee livestock ma eziwe na-ekwu ma kịtakwa bụ livestock ihe a niile bụ ọ bụrụzi ya mana ndị a ga-ekwesị ije na-eje ka ọgba mana ịma ọ bụrụ ihe niile mmadụ ọ bụrụ ihe niile dị ochifu n'elu ka ọ na-ekwu maka na obodo anyị a obodo nwezi ka ọ dị mana nke bụ eziokwu bụ na mana ihe ọ ga-ebelata onwere ka ọ ga-esi belata nsogbu maka na nsogbu ndị na-echefu nke mbụ bụ na gọọmenti ekwuru m ya oge ọbụla na-ekwu ya na-ekwusi ike na ihe gọọmenti kwesịrị ime n'ụtụtụ ha hapịa ọ kparụọ mmiri mgbe ọ kparụchazi mmiri onye ọbụla ekurizi mmiri kparụrụ akparụ wee jewezi ebe anyị na-emezi ihe a butere ọgbaghara ọkwa ọ bụ na ebido n'oge mewe ihe a ọ karịa ime ka ndị obodo na-enyo ndị na-akpa ehi ma ndị du ha ma ndị na-emere ha ma ndị na-asị ka eme etu a ka m gwago ọkwa ezigbo onyinyo ka a na-enyo ha maka na ịma o nwere etu gọọmenti achọbeghị ka ndị a jewe n'obodo be ndị mmadụ wee nọwa akpọghị arụga akpọghị ya nke anyị kwuru kịta akpọghị ya kpọọ ya n'ala ma mgbe gọọmenti chọrọ iwepụta iwu ka mmiri niile dị n'obodo ka ọ ghara ịbụzi na ọ bụrụzi n'aka ndị obodo nwee mmiri ha ka ọ dị n'yazi n'ọzi gọọmenti nwezi ndị mmadụ wee were echiche wee chezi kedu ihe gọọmenti na-achọrọ mmiri dịka river mana ọkwa mana okwu aka dị n'ọnụ omebe iwu na ọ nabeghị okwu aka dị n'ọnụ omebe iwu aka na-ekwukwa maka achọsi ike oferasị nọ ka o wee bụrụ na ndị na-achị ehi kpọrọ ehi jee ebe ahụ ka ọ ghara inwe onye obodo nwee ike isi na ehi na-emetụrụ ha mmiri ha na-aṅụ na nke a ikwasị gị na gọọmenti ọ dịka mgbe anyị na-etinye ọnụ na akụkọ na oyibo kedu ihe gbasara gọọmenti n'ihe ụzọ dị n'Enugu kedu ihe gbasara ọ bụ ndị gọọmenti nọ n'Abuja ga na-arụ ụzọ ọ bụrụ na ego niile na-abịara Enugu nọ n'aka Enugu ọ na Ifeanyi Ugwu anyị bụ aka na-achị Enugu amarịta oge si were ego ndị Enugu eruzi ụzọ dị n'Enugu echewe ndị Abuja ka ha bịa rụọrọ anyị ụzọ dị n'Enugu mana a sị na ndị na-achị obodo dị mpaghara obodo dị iche iche na onye isi obodo a wana n'iji maatụ na onye isi ọchị obodo Enugu wana n'Enugu etu a ka ha na-emekwa ịma na onye ahụ ka a bịa kwuwe ịgbara mgbe irefugo mgbe a na-agba onye isi agha na bụ Buhari nta ajụjụ ọnụ na Arise TV o wee kwụsị na ya agwago ha ka eje nyoba anya na
ụzọ niile ebe esi achị ehi mgbe dịka mgbe gboo ebe ndị ehi mapụtara na ha ejekwakwa ha ka enyogharịa anya sị kedu ihe kpatara ndị gọvanọ ama ewepụta ihe ha niile ka ọ ga na ihe enyego iwu na ya akwụgo ị na-enye gọọmenti gọvanọ iwu maka ana dị n'Enugu ọ gị nwa ka iwu obodo were ihe dị n'ala wee tinye n'aka ọ bụrụ gọvanọ mana ha bịa ha na-ekwu maka ana ka ọ ga-asị na ọ bụrụ gọvanọ obodo maka na ị na-enweta certificate of occupancy bụ asambodo na-egosi na gọọmenti enyego gị ana ọkwa gọvanọ na-asaịn ya mana ha nọrọ n'Abuja ha na-ekwu ka e nwee ebe a gara akpa ehi na obodo dị iche iche na Naịjirịa gị na gọvanọ ndị ahụ akpago gị na gọvanọ Benue akpago gị na gọvanọ Oyo steeti akpago gị na gọvanọ Enugu akpago nke ọzọ ebe dị iche iche na-akpago iche na ọkwa Wike gwara na ha nwere ebe a ga-akpa ehi na ha nwere ozubedi ka onye ya na-eri mana ụfọdụ obodo ị ga-amanye cherugodo chizi ị ga-amanye obodo ka anyị kpawa ehi n'ike ụfọdụ obodo ejebego iji ego a onye ego ga-eji rụrụ ebe a ga-abụ emebe ọba ehi ọ bụrụ mbụrụ gọvanọ m ga-enwe a ga-ejekwa weta m ga-eje weta iwetazi gị na-eme ọ bụrụ mgbe a ji rụcha ọta ka ibido ofuwe ihe a na-eme na Naịjirịa n'enu NNPC ndị na-afụ maka mmanụ refineries Naịjirịa onwere nke na-arụ ọrụ ihe a bụ ọrụ ha mana ihe anyị na-anụzi bụ na asịgo ndị NNPC jee rụwa ụzọ ha na-eje arụ ụzọ chiziche ihe niile gbakọtara ọnụ ha na-eje arụ ụzọ ha arụgo nke eziri ha ọ bụzi ije mee ihe ọzọ iji wee na-ekwu ya bụ na anyị ma ka gọọmenti si eme ihe ka gọọmenti ọkwa nwere ndị na-atacha ecological funds mana ego a na-anata ọ bụrụ na ọ bụ sọ ndị a kpọrọ afa maka na obodo dị iche iche ndị na-akpa efi nọcha ebe ahụ kedu ya kpọrọ ya ọkwa sị na ranch cheta ngwa gị ihe anyị na-ekwu bụ ndị obodo anata ego n'iji maatụ ndị ọtọm natara ya n'afa ndị Benue rụchaa ya onye ọbụla bụ onye si na Benue chọọ ịkpa efi onye ka nnachi gwa gị that is what I want to tell you onwe mgbe eji wee si na arụcha ranch na onye Igbo ama akpa ehi ebe ahụ ndị Igbo amara akpa ehi ndị Igbo enwere efi anyị na-eyibu bifo n'obodo dịka nna m si wee nwee mgbe m fere mpe na-esi aga ebe a na-akpụ ya aga amado n'ọhịa ebe ọ na-ata ahịa ranch bụ ranch a na-azụ ihe dị iche iche na ranch enwe ike wepụta ebe a ga na-akpa ewu enwe wepụta ebe a ga na-akpa ezi ọsọsọ ka sị na ọ bụrụ mkpụrụ gọvanọ jee weta unless ma ọ na-asị gị na ị na-ewe ego a ọkwa mana akwụ na maya afụbe ihe si ya nọọ ifu ihe si ya maka ka m gwa gị achọrọkwa m ịbụ Andy nwoke ọfụma ije akọwarụ gị ọfụma iwere ego a kedu ihe ya na ya anyị akọwarụ mara ma ihe kpaghị m ị ga-ewere wee gbuo onwe gị Chukwu ekwu na ọ bụ na ụbọ ka ị gbanyere ekwu gị ihe anyị na-akpagharịta ụbụbọ ya bụ ego ndị ọchịchị Naịjirịa na-achọ ihe obodo dị iche iche ka ha jiri wee lụọ ọba efi ndị obodo dịgoro njikere chọrọ ịnata ego a ruru 22 a na-ekwu na ọ gaghị erucha ofu izuụka maọbụ ofu izuụka ndị Plateau nakwa Nasarawa eje were nke ha enye ha nke ha ka ha jerụọ mana obodo ndị dị nkwadobe a na-achọ ihe ego a ugbu a ka e wee gbochie nsogbu ndị na-akpa efi na-enye ndị na-akọ ugbo bụ obodo ndị a bụ na YouTube wee zite ozi nke gị afọ gị na-eme akpọ onye Igbo ele ọ bụ asụsụ Igbo ihe a na-ekwu ihe a bụ ihe ikike ụka ọ dị
Afa gị na-ebe isi akpọ. Afa gị na-ebe isi akpọ. Afa gị na-ebe isi akpọ. Oye? Ihe a bụ ọnụkọ ndị Igbo. Ịma na iwu anyị n'ọnụ ka bụ ịkpọ anyị afa gị na-ebi. Ịkpọ ịsụọla anyị Igbo ya ele ya. Akọ n'ọnụ. Afa gị na-ebe isi akpọ. Ekelekwa gị nwanne ndị afa gị na-ebe isi akpọ. Ogunaba ebe ka isi akpọ. Ihe mba ere ihe na-ekwu na ọ na-adịkarị ya bụ ntezi ya obi m ụtọ mana ọ ka mma na ha nwere na mgbogo anwa ha kwuru ezi na be anyị tere mbe amaghị ihe anyị na-achọ ha gaa ya bụ kọkwara azụ na tere mbe na be anyị ihe niile ana niile ha kwere na mgbogo ugwu o kwesịrị izuru ha wee na-eme ihe ọ na ha chọrọ ihe eme adịkwa ka adịkwa ụlọ anyị be anyị biko akwado ndị be anyị akwado ezi na gaa ihe ha ohere ọbụla ka adịa were ana na be anyị na abịa eme ha abịa ha na-akpọ ezi biko onye ka chọrọ isi daalụ cheta na ọ bụ iso ofu ndị na-akpa efi ma ọ bụ kwụsịrị ịrụ ọrụ ihe ha na-ehibe ehibe ya onye ọ masịrị o jee ebe a wee soro wee na-akpa efi nke ya. Afọ gị na-ebe isi akpọ. Ekele gị ka eke emere ekele gị daalụ. Gaa n'iru Wabeze. Daalụ. Anyị gwara ụlọ ya kpọọ ọnụ ka anyị akọ n'ọnụ ihe anyị chọrọ bụ kalụ ka anyị na-akpa okwu niile ekwuru ebe a na niile atụ na ndị kpọrọ na ozi niile ezipụtara ebe a bụ echiche ndị zitere ya ọ bụ echiche nke na Solid FM. Anyị na-ekwu na ọchị obodo Naijiria ya bụ Muhammadu Buhari adịgo njikere ugbu a inye obodo dị iche iche n'ala anyị ego ha ga-eji rụpụta ụlọ maọbụ ọba efi ụlọ ebe a ga na-akpa efi obodo ha chọkwana ya dịgoro nkwadebe ugbu a na-agba atụmatụ inye ego abụọ Benue, Ondo, Kaduna, Taraba, Adamawa, Plateau, Zamfara, Kano, Katsina, Bauchi, Yobe, Borno, Gombe, Nasarawa, Niger, Sokoto, Ekiti, Kogi, Ebonyi nakwa Kwara. Ndị a ka na-ama atụmatụ ugbu a na a ga-enye ego a sị na ọ gaghị erucha ofu izuụka ma ọ bụ ofu izuụka na-abịa abịa ka a ga-enye obodo Nasarawa na Plateau ego nke ha ka ha were ike wee bido ya. Ọ bụ Kwasari na-enyere onye isi ala aka n'ihe gbasara ọrụ ugbo bụ ihe kwuru nke a. Cheta na ọ kọwakwara wee sio na ego amapụtari eji rụọ
nke a ga na-enele anya wee na-alụ n'ọzụzụ ndị ihe gbasara efi na ụmụ ihe abụọ ego ruru 400 naira 400 naira ugbo ka anyị na-ewekwara okwu afọ gị na-ebe iche akpọ ewutele gị gbacha ya azụ afọ gị na-ebe iche akpọ afọ gị ọ dị mma kpọọ ya afọ gị na-ebe iche akpọ afọ gị na-ebe iche akpọ gaa n'iru bee ya nkenke daalụ ihe na-ekwu banyere maka ebe a ga-enye ndị ezi ka akpa ezi biko gọvanọ n'igbo igbo ihe ịhụrụ ndị ahụ onwe ya ga-aja ekenekwe m daalụ afọ gị na-ebe iche akpọ kenekwa gị nwanne gaa n'iru ọjị ndụ biko ịwụrụgara ịchụ onye isi ala ụra ihe gbatara ụmụnne ya ihe na-eji ụra mana ụzọ ndị mmadụ si agahụ mmadụ ihe gbatalụ mmadụ ihe oriri mmadụ na-eji wee dị ndụ ọ chọghị ihe ọbụla gbasara ya ihe onye gbatara efi ọdụgidezi ọdị akara na ndị steeti na-achọzi imeri wetazie n'okede ka steeti enyezie steeti ego nwere ike inye steeti ego maka nchekwa onwere ike inye otu ego maka inye oriri ndị ọdịnala onwere ike otu ego ke nwere n'ụzọ niile mmadụ bụ anụ arụ si aga bụ mmadụ ya so were tawa ya anụ efi nna agha akpọ n'iyi anyị achọghị iyi onye aba na mba ọ alụ ka a na-akpa ndị obodo dị iche iche ego nchekwa ewe ihe asụ na bekee asị na-enye isi obodo dị iche iche amechi ya na-akpọ security vote ọ bụrụ ego maka ichekwa obodo maka na nwanne anyị nwoke si na adịghị ego nchekwa obodo yere ego nke a yere ego nke ọzọ mana enwe ngalaba dị iche iche nwegasị ngalaba na-afụ maka ụzọ na-afụ ihe dị iche iche gịnị mere na ha alụghị ọrụ ha gịnị mere na alụrụ ndị na-afụ maka ọrụ ugbo na-akpa ewere ka o si dị ewepụta atụmatụ a ọ dị ka atụmatụ a nke ha wepụtara ịrụbazie ọba efi n'obodo dị iche iche ka egbochie nsogbu ndị na-echefu na ndị ugbo na-akọ gịnị ka eji ego ndị nke ọzọ a na-amapụta dịka iche ikwu obodo eme kọwaba ihe ha ji ego eme na ọtụtụ oge a gasị anyị na-ekwu ihe a na-eme nsogbu bụ onye ha si na ha ji ego eme ka ha ji eme ọ bụrụ na ihe ịkara iche na ego ahazichara mmapụtacha maka iji wee rụọ ụzọ rụọ akwa mmiri ma abịa n'ihe anyị tinyere ọnụ ya na anyị na-atapi ụkpaka na ajụjụ erika ka were nke a ka i wee chịkọrọtazie ọnụ ka were onye na-akpọ ka i wee chịkọrọta okwu ọnụ afa gị na-ebi chakpọ bee ya nkenke ngwa bee ya nkenke o nwayọ onye nwere iwe afa gị na-ebi iche akpọ bee ya nkenke ngwa ihe abụọ anyị na-ekwu maka ebe a na-atụ ọkpọ ihe anyị na-emere na Naịjirịa ọ ga na-ekwu ebe a na-atụ mba iwe gị adịlago ọkụ anyị achọghị ya n'ọkụ afa gị na-ebi iche bee ya nkenke oge na-asịza anyị kwarapụ bee ya nkenke daalụ biko bee ya nkenke amechi na-ekene gị anyị a na-ekwu maka eze n'ezie onye a bụ mmanụ
daalụ Amechi chịkọnata okwu n'oge asịga kwarapụ ihe dị n'ihe a niile bụ na iji gwa eziokwu ehi so na ọrụ aka anyị nwere n'obodo anyị ikpa ehi ọzọ na ngalaba ịkọ ugbo ọrụ ugbo ngalaba ịkọ ugbo ndị gọọmenti na-etinyekwa n'ego na ngalaba ugbo ndị ọzọ dị iche iche mana ọ na etu esizi wee mewezie maka ehi ya n'oge izizi ghara ige ndị mmadụ ntị ghara ịgba mbọ jikọta ịgba mbọ mee ka ndị a bụ ndị na ime ka ndị afụ na ọ bụrụ etu a sịrị onwerozi onye ama ihe o bu n'obi onye akpatara ya gọọmenti na-asị ka ọ dị mma ka ọ dị mma ka emee etu a ka ọ dị mma ọ dị ndị mmadụ ka onwe ihe ọzọ ha bi n'obi ama ihe ha bụ n'obi mana ihe na-ekwu bụ na ebe ọkwasị amanyela gọọmenti gọvanọ ọbụla chọrọ ije eweta ya ji eweta ọ na ndị be ha kwete ya mara na ya na-achị ndị be ha na ọ bụrụ ihe ọbụla ọ na-eme nọọ ihe ndị obodo chọrọ ka ekwesịrị ime ha sị na ha chọrọ eme ha sị na ha chọrọ ka ha daalụ ọ bụ olu Amechigwele na-akpakọ ịmara na-ekwu menera mana cheta na abụbọ niile na okwu niile ekwuru bụ eche ndị kwuru ya maka na uche ya dị ya njọ abụ otu aka esi wee pịachie onye mara ihe na-ese okwu esi ya ebe na ya ị nwere ike ije na Kpakpando TV ugbu a ka ị wee fụ ka esi mee Kpakpando TV nọ na YouTube nọkwara na Facebook maọbụ so Chizzy Ani na Facebook cheta na dịka esi akwụ na-ama ọkwa na ọ bụrụ ozi ọma eji ụfọ ga-ejuru unu wee gaba n'oge nke ya abụ m Chizzy Ani echi eme ya na omenala n'ụzọ pụrụ iche omenala mmiri na okwere ka anọ kpọmkwem mana a ga-ebidori na ụtụtụ wee jiri asụsụ Igbo wee gbasaba ozi ka ọ dị